Ndị Igbo ji bili n'Amerịka bụ mgbọrọgwụ ọjị oke osisi. Mgbọrọgwụ ọjị oke osisi. Ebe anyị nọ olu nnomume ndị Igbo ji bili n'Amerịka awụnyegonu. Ndị Igbo ji bili n'Amerịka, ndị ọma ndị ọma, ndị na-eme mma. Ndị Igbo ji bili n'Amerịka, ndị ọma ndị ọma, Ndị Igbo ji bili n'Amerịka na ọ bụ fanwa ka na-ekwu maka fanụ na fa bụ ugochalacha maka na ugochalacha dị chuchu na fa bụ mgbọrọgwụ ọjị oke osisi maka na ego fa kwalụ mgbọrọgwụ n'ebe dị iche iche. Onye ọma na-ekwu okwu na fa bụ ndị na-achọ ọdịmma n'Igbo be anyị. Ndị Igbo ji bili n'Amerịka ifeba n'Amerịka padị ka mgbọrọgwụ ọjị padị achọ nsogbunu nwayọ nwayọ gafe aga na fa bụ mgbọrọgwụ ọjị oke osisi. mgbọrọgwụ ọjị oke osisi. Ụmụ Igbo bara agụ elisi nụ mgbọrọgwụ ọjị oke osisi. mana fada emekwa mkpọtụnụ. Mgbọrọgwụ ọjị oke osisi. Egwu a ka onye ọma wechiatara azụnụ. Mgbọrọgwụ ọjị oke osisi. Ka ndị ekele ndị Igbo ji bili n'Amerịka. Ndị Igbo ji bili Ndị Igbo ji bili n'Amerịka, ndị ọma ndị ọma, nwayọ gafe aganụ. Ndị Igbo ji bili n'Amerịka, ndị ọma ndị ọma. Anyị ekenezianụ Chief Israel Ojimmadụ Ugwumba nke mbụ n'oge Obowo 1 ọyị bụ ọkpọta ekenezi n'Amerịka. Ngị na-edozi abụghị ụkọ nwa nwanyị ọma nwanyị manarịsịa ụkọ nwa lọlọ na-esi Ojimmadụ uredie n'Obowo
Akwakulu 1 na Raleigh, North Carolina. Nwanyị dị mma na-erubelu dị isi ọya balụlọ Ogbuefi Obiora na-atụ n'onye ọma abegene Ogbuefi Eze-Ana omenife n'ịdị mma ezi nwa nkwele ezu n'aka anyị ekenezianụ Ogbuefi Obiora Anachuna Ikengo oyi na oyi Eze-Ana yayo Ogbuefi Eze-Ana omenife Odenigbo ezunaka Odogusi nkwele ezunaka Oyi local government Anambra State wepụtazianụ Ikengo oyi na oyi asị na Ikenga nna ya adịlị nna nke nwa ya adịlị nwanụ na ezigbo odozi akwa nwanyị ọma Chief Mrs. Ifeoma Anachuna Mmadie nwanyị ọma adị n'ije ma ije aga aga ezigbo adasi Igbo okwu Adaide JS Emeibe unu nọkwa Nweze abatagonu asị na Nweze adịfu na mba Chief Michael Chukwuemeka ọnụ egwu na enyi nna ya Omeka Ozuọha nke mbụ from Obinze in Owerri West Local Government son of Eze Esi enyi nna ya Nzeukwu 1 of Obinze Dimkpa Ejejemba CEO Kola North Africa and International Market CEO The Kola North Enterprises Nigeria Limited President Owerri People Association North Carolina Secretary People's Club of Nigeria International ndị anyị jibili ndị na-edozi akwụghị nwanyị ọma Osodi Abata nwanyị ọma bilio Lolo Niko enyi nne ya Osodi Abata nwanyị ọma Chukwu deruri Flores Diamond aka na-agwọ ọrịa ụwa dịkwara ihe mma ndị ọma na Amerịka ndị Igbo ji bilinu nye aka na-ekwu maka fa Amerịka kava na bilinu mgbọrọgwụ ọjị oke osisi mgbọrọgwụ ọjị oke osisi Chief Dr. Mike Osusu mgbọrọgwụ ọjị oke osisi Chairman CEO Triangle Investment Incorporation omere ọra nke mbụ n'Ọbazụ in Mbitolu Local Government Imo State mana osisi afọ na-amị mkpụrụ ọma
o nwere onye na-agba mmiri n'ụwa. Behind every successful man, there is a woman. Gino dozi akụyinu Lolo Madam Jane Ozuzu Osodieme obi die nwanyị ọma unu nọkwa ya. Ndị bụ ndị eji bili n'Amerika, ndị na-eme ka obodo dị mmanụ. Ego vaba bụ elisi mgbọrọgwụ ji oke osisi adịbu na nkịtị nụ. Mgbọrọgwụ ọjị oke osisi mgbọrọgwụ ọjị oke osisi mgbọrọgwụ ọjị oke osisi mgbọrọgwụ ọjị oke osisi mba na balagu n'ụwa n'ọbụ n'azụ ya. Ebube agụ na-eche agụ nụ maka na ife agụ ji eme ile dị ya na mba aka nụ. Ọ bụ onye ka m na-ekwu maka ya? Honorable Chief Sir Ifeanyi Kevin Ogbonna, Mbana Balagu N'Ọkụdọ Ancient Kingdom, Njaba Local Government, Imo State Kisipụtazianụ, Nwanze Duru Chukwu onye amị Oyi bụ Vice President Ọhaneze ndị Igbo North Carolina, USA. Stakeholder Ọhaneze ndị Igbo Worldwide. Founding Secretary People's Club of Nigeria International, Raleigh, North Carolina. Oji scholarship emogo. Oyi bụ ọgaranya na-eli ego obi abụli asa nwere maka na obi dị ọcha nụ. Munachi Adamu si muke na-eyinu ine dozi akwụghị Osodieme ọgọ nwanyị ọma bili. Lady Dr. Anayo Theodora Ogbonna, registered pharmacist. Ezi enyi dị ya n'Ọkụdọ Ancient Kingdom, Nwa Okenze J.A. Eze na nna ya ịbala ọgaranya gbogbo. Nwanyị ahụ gba breki Osodieme ọgọ, ezi ada na Mizi Ikwono Local Government Area, Abia State. Ọ dịgolu unu na mmanụ. Ndị Igbo ji bilio n'Amerika, Ndị ọma ji bili n'Amerika. ndị Igbo ji bilio n'Amerika, ndị ọma ndị ọma. Chief Dr. Ike Ilabachie Ichie Samuel n'ogidi onye nweghị igwe n'ifenu, ogidi nwụrụ ụmụ ma fenya na mụni mmadụ ka ejibili nụ. Anyị ekenezianụ
Dr. Ike Ilabachie, Ichie Samal n'Ogidi, Ogidi mulumu mafenya na munio, CEO Victory Healthcare Inc. Raleigh, North Carolina. N'ezigbo dozi akụ ibu Dr. Mrs. Chioma Ilabachie, ịdị iche nwanyị ọma, Tommy nwanyị ọma na-ede mma. Ndị ejibili n'Amerika ka na-ekwu wayo kavajaga na fadi menu potunu mgbọlọgwụ ọjị fagbogbo osisi mgbọlọgwụ ọjị oke osisi ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani mgbọlọgwụ ọjị oke osisi nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị Mosi na-agwa okwu mgbọlọgwụ ọjị oke osisi onye omeje eje mba bịa fụ mmanya n'isobili n'ezinwe ifite dumodogwu dunu kọfịa ka isi pụta onye nweghị udifenu Sir Innocent Modelim, onye omeje eje mba from ifite dunu kọfịa na Anambra State. Ọ bụ nwa late Chief Patrick Modelim omebido n'Ugbo Mmiri Village and late Lolo Veronica Modelim adị n'ije anyanwụ ụtụtụ Ezinne. Ndị na-edozi akwụghị Lady Nneka Modelim Hollywood nke mbụ na RTP North Carolina. Ezi nwada si Oko Olumba Anambra State wepụtazianụ onye ọma Tochukwu ekene. Omenala nkwele ezu n'aka onye ọma bịafụ mmanyanụ ifu dị mkpa n'isi ego. Ọ bụ onye ka na-ekenenu sa ị na-azụ ọgaranya awele eze omerọra bido onye nweghị n'onwere ifenu. Sa ịnọ azụ ọgaranya awele omerọra na nkwele ezu n'aka. Ọ bụ CEO Inomancy Group of Companies USA. Ngị na-edozi akwụghị akwụga wele ebele Chukwu bili adịke gwụlụ nwanyị ọma n'ịdị mma akwụga wele ebele azụ ọgaranya adịke gwụlụ unu sobili. ndị Igbo ji bilie n'Amerika ndị ọma ndị Igbo ji bilie n'Amerika ndị ọma ifefe n'Amerika nụ ndị Igbo ji bilie n'Amerika ndị ọma ndị Igbo ji bilie n'Amerika ndị ọma asị na
ezi oyi ka ajọ nwanne nụ mana nke onye na-eme ka ekweji akpụ ya nụ maka na icheoku nọ n'ụlọ mana ugbo niile na-azụ n'afịa nụ onye ọma Tochukwu na-ekwu okwu n'ezianụ ụlọ ezi oyi ndị North Carolina ọ bụ onye ka m na-ekwunyelu Chief Sunday Nnodim Christopher Oji oke osisi Nnewi odogwu si Uruagụ Nnewi Anambra Steeti pụtazianụ oke osisi Managing Director Bromades Industrial Company Limited Alaba International Market Lagos afọ ọgaranya n'isi ego ezi ọgọ mba na Balago importer of Bromades cables, wire and transformers oji moto eme ọgọ n'ihe mere onye ọma Tochukwu maka na ịkarịrị okwu ikotere ofele ka nke na-edozi ekweghị nwanyị ọma na ya Lady Bili Lolo Chidimma Francisco ji nwanyị ọma ezi nwanne mba na Balago ezi ada n'ọkụ ụdọ Ancient Kingdom Njabalogo gọọmenti Imo steeti konsipụtazianụ ụlọakụ nwanyị Ugo nwanyị Adaobiọma Omobi dị nwanyị ọma na ọya dịrị unu na mmanụ onye ọma Tochukwu ekene Chief Nnamdi Agụbama Akụnne Nwachi na-emerụ one of Bilibilinu onye nweghị na onwere ifenu Chief Nnamdi Agụbama Akụnne Nwachi na-emerụ one na Mberi Founding Member Imo State Association Raleigh, North Carolina, USA. Longest serving treasurer Mbuke Social Club Raleigh, North Carolina. CEO Star Holding Raleigh, North Carolina. Guinness Dozi Akwi Lolo Stella Agụbama Odikachon 1 na Mberi Imo Steeti unu agbago mgbọrọgwụ oke osisi ndị ejibili na America ka ego nwere ọgụ ego vadiko orubuliada tata America ndị ọma ma fada emenu mkpọtụnụ ebe kwedike Igbo de njinjin onye ọma bili ogonye ka na-ekene Chief Sir Abuchi Nwogbo ebe kwedike n'ugwu ukwu n'ụmụnne okedele n'Enugu ukwu n'ụmụnne odenjinji ị na-edela olu n'Igbo multi business entrepreneur gị na-edozi akụ inu
iyom mmili mma odozi akwa ebekwe nwanyị ọma na usobilinu Chief Lady Ifi Nwobo iyom mmili mma Enugu ukwu na ụmụnke Ada John Azubike na Nnọkwa mmili mma nwanyị ọma odozi akwa ebekwe onye ọma Tochukwu kenere unu n'ike dada ejebe onye ụbịam egwu ndị chile echichi isi n'ụlọ egwu m uye emegharị ma ntị n'ụlọ egwu m uye ekwe n'isi onye opi bụ olu m opi ka nnụnụ Ozigbo ndụ na America ezeghị m n'ogidi ezeghị m n'achị onye nweghị nwere ifenu onye ọma kenere inegwu ọma Chief Dr. Benjamin Chigbo Udo CEO Medical Director Anora Medical Center Pejugu, North Carolina Ichezehim n'Ogidi Ichehim n'Achi Ozigbo ndụ na mụ mara Mbaise ngị na-edozi akụyi onye chi tolugo ugeze nwanyị ọma osodeme Chief Mrs. Rita Obianuju Udo ni Osakwe ugeze osodeme na-achị onye chuturu na mụ mara Mbaise ndị ejibili na America unu nọkwa ya ndị na-eme ka obodo dị mma ka na-ekwu maka fanụ ndị Igbo jibilio anyị ekenezianụ Chief
Mr. Pat Ikeagụ ndị ọma Ogbuezue na Nri ndị Igbo ji bilie ọzọ akụ na-etikwu ilo ndị Igbo ji bilie Chief Executive Officer ndị ọma Ultimate International Venture Inc. Raleigh, North Carolina. ndị ọma Gịnị odozi agụ Igbo Igbo ji bilie Lady Afọma Ikeagụ mmadụ iche nwanyị Elegant Lady Managing Director Ultimate International Venture Inc. North Carolina. Unu bụ mgbọrọgwụ otu osisi. Eze Chimele onye ọma biko bilinu okpudo n'ịdị mmanụ ọnụ na-ekwuru ọra bilinu ezi nwa mmadụ akọ na m. Anyị ekene Chief Etel mmadụ akọ na m. Eze Chimele okpudo na mmiri nwoke ọma ọnụ na-ekwuru ọha nwoke ahụ hibe lọnchin na ezigbo odozi akụ Igbo lọlọ Blessing mmadụ akọla m oyiri die wan na mmiri sample nwa mụrụ amụ odozi akụ dị ya na mmiri ọya balụlọ oke osisi edepụ na nkịtị nụ ka ndị ekene Sugbudu wanụ n'ụbọchị onye wee igwe ozi Igbo nnubịa kene asị na ife ada ka ebe ọ na-adị anyị ekenezianụ Dr. Osita Okeke Sumudu one n'ụkpọ Nnewi State Local Government area Anambra State President Dike dị ọra mma Emperor of Business Empire Ozigbo ndụ ife adị aka ebe ọ na-adị anya mmanchi na onye lụrụ nyaa na ọ na-azị ya esi na amalite n'elu ọnwụ mere anyị nchanụ ife ọnwụ na-eme n'ụwa n'ọjọganụ Sumudu ibe ezigbo nwunye yi na alụ mmụọ n'ọbụgelu si adịnụ Sumudu si ga-eloteli ezigbo nwunye na alụ mmụọ late Mrs. Joy Nkemdilima ekele Okeke ọchịọra nwa bụ n'iwu ọma may your soul rest in perfect peace anyị loteli inu unu afụgo n'onwe mmadụ ka o nwere ego n'ụwa
na Amerika wayo kabaji aganụ na bade menụ mkpọtụnụ ego baba kwelisi elisinu babalakụ na nwanụ otego baba so na milinu onwe ife njikwa onye bụ okunu ego gbalụ mgbọlọgwụ n'ọga kwelisi elisi America ndị ọma ndị Igbo ji bilie banacho dị mma obodo bajebe ije kwelo ndị Igbo ji bilie n'Amerika ndị ọma ọ bụ mụ bụ onye ọma Tochukwu ndị Igbo ji bilie n'Amerika ndị ọma egwu kaina mgbọrọgwụ ọjị oke osisi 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 mgbọrọgwụ ọjị oke osisi